Anyanwụ ụtụtụ etibego, Igbo niile ji bụrụ Igbo mmanwụ. Anyanwụ ụtụtụ etibego, Igbo anyị ji bụrụ Igbo. Ibe mere Igbo ma nche ka m na-ebe. Mmanwụ ejenje, achịkwa afụta na-efe nje. Mmanwụ ejenje, jejeje, aja nje. Mmanwụ ejenje, achịkwa afụta na-efe nje. Mmanwụ ejenje, anyanwụ ụtụtụ mee. Mmanwụ ejenje, achịkwa afụta na-efe nje. Mmanwụ ejenje, anyanwụ ụtụtụ mee. Mmanwụ ejenje, achịkwa afụta na-efe nje. Mmanwụ ejenje. A sịkwa m ibe dị mma lie emego kelee maka ụmụnna taa mụta dị obodo anyị odo ya adịrị mma. Nne dị mma bịa n'ụlọ n'ụlọ ọkụ n'elu wee gbawa ite elu o. Deje bụ ọgwụ obodo dị ike. Deje bụ ọgwụ obodo dị ike. Teje bụ ụlọ ọgwụ ju nli ibe nteje mere adokwere ekwu ekwu ike dịbe anyị, ike dịbe anyị gboo gboo. Ọ bụrụ ibe mere emeni ee ya na mmiri lile enyi ka mbe na-awara ọgọdọ ka ya Ị na? egwu egwu ekwere ya. Gị na ọlụ. Obi natawo. Ee, anatawo m. Nnọọ. Dị m ọlụ. Nnọọ. Ya iwe na-agwọkọ ya bụ ekpe na adaka. Ndị dịka mmadụ ya eme dị ọrịa bụ ọlụ abụ ekwu. Ka m na-ewepụ nke bụ adaka na mewekwa n'ịbata. Ka gị na ekpe na-eme. Anyị alụ awụ. Eziokwu. Nnọọ, nnọọ. Ijekwara ọbụma? Ejelu m ọfụma. Ị na ọ dị mma na m vụrụ gị nọ. O nwere ibe na-enye m nsogbu na alụmavụ bụ ncheti ụlapụ m n'anya nsị ka m kpesịrị gị. Kedu ebe ọ dị? Nna, ife bụ mgbe arọ na-asaa ijelu nụtalụ m nwaanyị bụ Ezidimma, mụ na ya wee bulu, mana ruo kata Ezidimma atụrụ atụ ọ mụrụ amụ mgbe chi ka m kpesịrị gị ya. Ee, imeli m mma. M agwa gị eziokwu, ebe a bụ na-elikwere m nri n'avụ, mana mụ maali na Chukwu a na-alarụrụ ụla. Ee, ata emesi ebe tuo ga-ava na ikotere okwu niile ekwere mmanwụ egwu. Ee, nyara ibe m agwa gị mgbe nwee ebe ndidi na ịmawo ebe a bụ a na-achọrọkwana ya n'ike. Ee, nwee ebe ndidi nụ. Nna, okwu ndidi a bụ na okwu Chukwu a bụ ikwu ya ri nne, mana o nwere ibe ka m njọ n'ime ya bụ okwu nke izi bụ na ọ na-atọrọzi m ụtọ nke dịka nwanne ya bụ na mụ na nwunye m nọ bụ Ezidimma. Ịmalụ ka ọ matara mma be anyị na-aga n'ụzọ, ma anyị na-akpali amụ, ma anyị die edie, ọ dị m ka nwoke ibe m na na-eneke niile. Ọ kakpụrụ ala ya na ọ bụrụ nwoke ibe gị. Ee, onye a na-eme n'ike m ya ji nwayọọ ana mmasị gị nwee ndidi. Ee, na ebe abụọ nwerekwara mmasị ya bụrụ ka emelie. Ị na-ekwu na abụrọ ka emelụ ikwuchekwa ikwuo na a ga-abụrịrị ka emelie. Kedu ibe anyị na-ekere ome? Ọ bụrụ ọgwụ a na-aṅụ aṅụ na m na-aṅụ nye nwa na onwe nwere ọgwụ dị ndụ ọ na-aṅụrọ, ọ bụrụzi dibịa na dibịa niile ị malụ n'obodo anyị nwa na iduru kelema niile amachala mba. Nke ka njọ bụ na ike agwụ okwene m. Ị na ike agwụo m. Ike agwụna gị, ike agwụna gị. O nwere ovu ebe anyị ka ya eje, Anyị jeziri ovu abụọ ọnyị amala ibe emelie. Ịnụ ibe m kwuru? Anyị jecha ovu abụọ ọnyị amala ibe emelie. Ee, nnọọ. Jekweni weteli m obere anụ nchi na nke na-emere nwanne nya emekakwana anụ abụ. Ọ nna, deme. Njejebe. Deme ọlụ ka nje. Ọ dị mma. Ego. Nna anyị. Kedu izi ife ji izu agba n'ime ụlọ? Ọ na iziri ya na nkwuli okwu ka ọ bịa? Nna ya. Agbakwala nya mana m amara ma o nwere mmụ ife ọ na-akwakọcha n'ime na ya. Rapụ ka na ibe abụ ị na-agbachi, ibe abụ ị na-agbachi. Ee, nna anyị, omume abụ jọrọ njọ. Ibe abụ bụ inwe oge aka n'isi ka ọ bụ ọ nga bụ nna anyị n'ọnwa. Kedu ka ị eji kpọọ ya oku ọkwụba gị n'ọnwa nwoke rọpụta? Ọ jọka tinyekwa ya n'ọdị ahụ ka o ji ebido. Egbe nne, ekwuwe m na o nwere ibe ji gị n'ime ụlọ. Ị pụta agba. Nne, nnọ. Awa. Nọrọ ala. Kedu ife ji gị n'ụlọ iri ahụ? Nna anyị, dịka gbaghali, eji m ife n'aka. Dịka gbaghali, ịkpọrọ anyị. Ihe njikwa nwee kwuo n'okwu nwe bụ na ike dị n'obu jee nwee nwaanyị. Ọ bịara o. Hey! Nne m wee, nne m wee. Ehe, mkpa, nene ya, nene ya. Ekwensu ṅụọ. Nne, nene ya. Chakam, ọma abala ndị nwe ṅụọ. Ọzọ bụ ndụ nwanne m. Nwanne m. Kedu obu na anụ ṅụọ? Bukwuolie. Nna anyị, ana m ata akụ ị na-eti. Agba. Unu maara na ife nwaanyị abụọ ji enwe na anyị ji akwakụ ya akwakụ. Gbam. Kwakụgbuo onye mma ka anyị mee ka anyị mechepụ ya iru ya na onye ọbụla n'ime unu nwere ebe ọ ji alụ na nkwakụ ahụ. Izu agba. Nna. Ngị bụ nne n'ụlọ ọnwa, ngị bụ nwunye isi m. Amalị m. Nya nkwakụ ahụ niile bụ n'aka gị ka ọ dị. Ngị ya na-elodolu mgbeke na ego igwe ifefa ji eme anyị mee nye ka anyị mechepụ ya iru ka ama nọ ndị be nwa abụọ na-eme ive. Di m ọma. Ee, nna anyị, dịko odo na ịmara na m nwere ịba ọcha n'anya. Enwere m ịba ọcha n'anya. Ee, arụ esiro m ike, mme nwekwa ike iso wee kwakọ ife enwe ị na-ekwu na a na-akwakọ, dịko. Ego. Nna anyị. Kedu mgbe ịba ji bụrụ ọgbata ugo n'ụlọ ọnwa isiri olu izu agba ọgwụ ka ọ nwụọ? Nna anyị, amarakwana m na arụ ekweri, mana nsogbu adịrị, nsogbu adịrị. Mma ka m sieli ya ọgwụ. Kaba arụ, kaba arụ. Njikere nna anyị. Kedu akịawọ mbọsị eme nya bụ ihe nwaanyị? Akị awọkwanụ ọkwanụ n'izu na-abụ ka eji eme nya bụ ife nwaanyị. Ya bụ na oluwo nso. Oluwa ana, oluwa ana. Nwanne m. N'iru ka ọlụ dị. Nsogbu adịrọ, nsogbu adịrọ. Ekwuchawo. Anyị akpachawakwa na o nwerekwa n'ebe ọzọ. Nje ka nnababa. Njem. Larị ọfụma o nne. Gbadokwa anya o. Otie ọgwụ ahụ enwụọ ya. Agba. Nne m na-agwara ụmụ eri ka anyị bụ oyi erimụlọ agwụleri nwanteja bụ masụ mgbe mgbe na-egbe arịa ma ọ kalapụ wee mụta n'igwe duru anyị bụrụ ofu oyi. Nne m na-agwara igwe domụlọ kwụsị ibilibi ọgada wee mụta nweri mụta dị na ndụ mụọ nwunye. Nne, ị nabawo? Ebutela nga ọgwụ ka ị ṅụọ. Nchetakwa n'oge m si butelu m ọgwụ, echetara m ya. Nna, arụ adịrọ gịnị kwite ka ị ṅụọ ọgwụ ka ị gbakere. Ị na-aya ịgọgọ ka ana m aya? Nne, amaala m na ọgwụ nwa na-eni ini, ọ na-ajọ njọ n'ọnụ, mana ọ bụrụzi ya bụ na ya anwụrụ ọgwụ kwite ka ị ṅụọ ọgwụ ka ị gbakere. Ka njikọ ele, ị na-amakwa na a na-eze ya eze, e na-eze ya eze, ị na-achọ ụtakwu na ị mara ya na ana m eze ya eze. Dịka unu ranụnụ m aka, ranụnụ m aka, dịko. Na-eze m ezekwa. Dịrị m aka. Avụrụ m n'obi adịrọ gị mma, amarụ m ife na-ewo gị. Nne na-enwe. Mana imeche enwe ọgwụ gị. Bụlụ ọgwụ nche ọgwụ, amara m ebe a na-ele ọgwụ eje ngolu. Bụlụ ọgwụ idiko. Mma eburu ya. Bụlụ ọgwụ idiko. Adịrọ gị nne, imeche enwe ọgwụ. Arụ ayaba ya. Nne, imeche enwe ọgwụ gị. Bụlụ ọgwụ gị. Ka nna baba na chi ejiriwo ka chi vo. N'ọgwụ ibulu. Ị na-achọ mbụlụ ọgwụ rudaga rudaga ka m nwụrụ, ka ọ bụla ya bụ na ya bụ nwaanyị amoosu anwụrụgo na ọgwụ ị na-anwụ. Ijechasị olu jee Igbo ịpụta ibulu ọgwụ ikwu dị ya ibulie nwere ihe medide tinye ọgwụ ị n'ọnụ ka nwaanyị amoosu wee nwụrụ ka sọ ịnụba di m nje na-eche. Ugo! Ewo! Nne m! Hey! Ke ka ime? Ọ dị mma. Hey! Ke ebe ị na-agazi? Nne m ziri m ozi ya ka m na-eje. Ewa! Hey! Taa Chukwu na daalụ ha m na-asịkwa ka ka m esi wee ebe m eme ka m ga-esi wee fụ ya. Ee. Dịkwa na mma. Ọ dịkwa. Ọ na nna m. Nna m so na ọ nwaanyị. Ma onye ka ị na-amala ọnụ kpọkpọkpọ ezigbo ive ka ọ bụ. Ị abịa? Mma abịa nwụrụkwe na o nwere ka o si dị chere ka nke ọlụ gị. Mma abịa nwụrụ maka na amara m ive mma agwa nne na nna m. Kedu ibe mma agwa va na nna eje? Nwanne m nwoke ya egbukwene m. Edịkwa m anyị dị na mma. Anyị dị na mma, ike dị n'obi ghọta m. Ọ bụrụ na m achọrọ ịbịa. Kedu ibe mma agwa va? Mana bịa na-ekwọrọ m apụ apụ. Nsogbu adịrọ n'ụlọ. Nsogbu adịrọ. Onye mụta onye dị ka mana ụdị mma ịma mụta ụdị nwe dị amara bụ ị na-aga otu ngwe na-aga ọlọrọ ọgụ ụfọdụ ihe ewe ọgụ na-eso na-achọ amị wee na-eso ya. Akwụkwọ ka ndị mara mma nweta m. Mana ịma anụ mmanụ. Nsogbu adịrị, anyị sịkwa na mụ mara. O. Ene ụkwụ sọ mma. Daalụ. Na-elecha. Ngwanị ka nje nne m ziri m ozi o ka ọ dị mgbe ọzọ. Ọ tara aka? Kedu maka ịbụ ọka iduga m? Enunu. Kpa. Jebe ka nje lụọ onwe m. Na njebe. Ugo. Ngwanị ka ọ dị. Ị na-elecha. Nwanne m, ị gwara ozi anyị? Bụrụ ya nne dị. Ezuzi ezu. Ọnwụkwa na ezola ezo n'okpuru anyanwụ. Chekwa na anyị bụ nwanne. Ọ gịnị mere? Ngwa gwazie na anyị ni. Gwa anyị nne dị. Nwanne gị gwa anyị ni. Ị na-azị eje ahụ nnụta nwaanyị gị nwa. Amanụ nwa. Ọ na unu na-anụta nwaanyị. Ma ọ na-anụ nwaanyị. Ma ọ bụ ngị nwa na-anụ nwaanyị ma ọ bụ nna anyị na-anụ nwaanyị fanicha bụ ofu mana ọ lere anyị ji maka wee jee. Ọ na-anya m. Kedu ife ọzọ? Ka ihe anyị ego anyị ejigote akwa maka anụmụ nwaanyị gị nwa. O kwesịrị nye anyị bụ ụmụnne gị ego ka anyị wee meta onwe anyị mma. Maka mmemme a na-eme bụkwa nke gị. Unu nwere isi ebe a nọba ya n'ọbịa. Ụlọ nọba ya na-agụ. Jee gwa nna unu si anyị unu ego ya. Pụọ ka m n'ala. Anyị chọkwala ego. Ebụrọkwuru dị n'ọbịa. Na-anụ nwaanyị. Ọ na na-anụ nwaanyị. Agwa. Ọmalịcha m. Hey. Ọmaka. Gwa. Ọ ya amani, eh? Ọ ya mekwa na ọnwụ ikpeazụ m ka ị bụ nwa nsacha afọ m. M emele gị ya ni, eh? M emele gị ya. Nwa na-akụ nne mụrụ gị. Ibe gala gị bi n'ebe aka gị ebe na-elecha nlecha. Nne daalụ. Hey. Chetara m mgbe nna gị na-abịa nke mụ. Awụla na-agawa m n'anya. Onye ọbụla ọ na-adịwa m. Nwere aṅụrị. Kedu ihe ọ bụ? Kwuwe n'ọnụ gị. N'ọnụ gị kwuwe ya. Nne, achọrọ m ka ị gwa nna anyị. Ọkịbụ, anụmdị ma agwa ụnụ anyị edum na ọmabala niile wụrụ nye avụ azụ m. Ọ ndụ na na ndụ nwa ya nwaanyị nke n'ụdị ife akwatala ya obele ọgaragidin igwe agụleri mbanụ ife akwatala nwa ya epe mpe omeludu nke m oke igbo na mleri nke m anyị akọgide akụkọ kọgide kọgide mgbaru ite anyị kọgide akụkọ kọgide mgbaru ise aka na akụkọ unu edulu m mgbe m melube nbe di m ha fụchasị ibe niile nna m ji edu m ụlọ ha na-apazụ m ka akwa erelu m otu a ebulu m otu a ihe ọbụla mme ọ na-adịfasọ mma. Debe onwe gị dị nwa m. Ị makwa na ọwụ mụ bụ nne mụrụ gị. Nwa m abụ m weleta nne. Ọmụkwa na ọmụ ujiji jide mma n'ime ụlọ a. Ibe m kwuru ka a na-eme nke a bụ aga abịa na nke ndị be ndị na-anụ gị a mara ibe isi pụta gị. Ma na nne gị zuru ka eme nna gị bụrụ ọgaranya. Babụrụ azụ anyị anya ni ekwuola okwu nwa m. Akwa m gotere ya ka m ji gotere gị anyị. Akwa na akwụkwọ mkpanaka m ka ị bụ. Ọ mụ gotere ya maka na ama m na ndị na-anụ gị nwere ike banye egote nwunye maka na ọ gara aka. Ọ nke iji bụrụ nwa ọgaranya. Anọ m ya. Ezuru m agbara. Anyanwụ ụtụtụ etirego Igbo niile ji bụrụ Igbo mmanwụ. Anyanwụ ụtụtụ etirego Igbo anyị ji bụrụ Igbo ibe mere Igbo na nke ka m na-ebe. Mmanwụ ejenje achịkwa afụta na-efe nje. Mmanwụ ejenje jejeje aja nje. Mmanwụ ejenje achịkwa afụta na-efe nje. Mmanwụ ejenje.